o si na onye chọtara nwaanyị chọtara ezi ihe. Okwu a pụtara ihe na mkpụrụ ụbọchị 16 ọnwa nke anọ afọ 2016 n'obodo Ogbeke nke dị n'Agbani n'ime ọchịchị Nkanu West n'Enugu kpọmkwem. N'ụbọchị a ka ezigbo nwa David Chukwuemeka Okafọ nke bụ nwa Oyenze Chief Oyebuchi Okafọ aka ekpuchi ọnwa nke mbụ na mbụ n'obodo Ogbeke na Ukuruta n'Agbani gba gburugburu. Nwaọma zoniri ije wee jebezie n'obi onye ichie Maazị Ikechukwu Edekwe wee jee ghọta ezi nwa bụ Precious Gịnịkachukwu Ogbodo